Igbo kwezono. Afam bụ Somto Chiamazugbe abụ m onye Ukene Etiti Local Government Area. Adị m afọ 27. Ozi nnabata nke ndị otu Fada Peter Charity Group na-enye ọha na eze bịara maka mmekọrịta nke ụmụnne na-egosipụta omenala na asụsụ Igbo nke ndị otu Fada Peter Igbo Kids International n'ogige ọgbakọ Lewood n'ụbọchị taata ọnwa Ọgọst dị na mkpụrụ ụbọchị 27. Ndị ụkọchukwu, ndị sista, ndị nze na ọzọ, ndị iche na ndị lọlọ, mmadụ niile bịara ebe a. Biko nke onye chiri ya zara. Ndị be anyị siri na nzukọ ka ha eri udele atụtụ ngịga. N'ụbọchị tata anyị bụ ụmụaka ndị a mụrụ na mba, ndị asụsụ na omenala Igbo na-amasị kpakọtara unu taa ka anyị gosi unu nke anyị ga-eme. Biko unu anụla n'ugwu na n'ukwu na-abịa. Na mba, anyị na-ekele Chineke maka ohere ọma nke anyị nwere iji weta otu na ndị ọ na-agụ ụgwọ ịkwalite na ịkụziri anyị asụsụ na omenala Igbo na ala Bekee. Anyị na-ekele ndị otu Fada Peter Charity, ọkachasị Fada Peter Mojekwu, onye bidoro otu a na Naịjirịa ihe dịka afọ 20 aga. Anyị na-ekele ya maka ibidoro ngalaba nke Amerịka na mpaghara nke Chicago. Anyị na-ekele ndị otu bọọdụ, ndị na-enyere ya aka na ndị ọzọ na-akwado ya. Ma n'ụzọ pụrụ iche, anyị na-ekele ndị na-enye aka n'ịkụziri anyị Igbo. Anyị na-ekele Nwaada Dọkịta Nneka Ọkafọ na Nwaada Ifemụta Ọjịakọ. Chukwu gọzie unu maka mbọ unu na-agba, ka oge niile unu tinyere maka ọdịmma ụmụaka bụrụ ihe ngọzi nyere ezinụlọ unu. Biko ndị nne na nna anyị na-asụrụ anyị Igbo n'ụlọ. Anyị mara nke ọma unu na-arụ ọrụ nke ukwuu. Anyị matakwara na unu enweghị ohere iji wee kụzie anyị Igbo n'ụzọ pụrụ iche. Ma anyị na-arịọ unu ka unu wee Igbo na-agwa anyị okwu. Ọ bụrụ na anyị aghọtaghị ya, unu asụ ya na Bekee. Anyị chere n'ụzọ dị otu a ga-enyere anyị aka nke ukwuu. Chetakwanụ na ọ bụrụ na anyị asụghị Igbo, ụmụ anyị agaghị asụ Igbo. Ọ bụrụ na anyị amụta omenala Igbo, ụmụ anyị agaghị amụta omenala Igbo. Ihe ọ pụtara bụ nri Igbo ga-ala n'oge na-eteghị aka. Ya bụ anyị jikọrọ aka wee chekwaba asụsụ na omenala Igbo. Na mmechi, anyị na-arịọ ka unu kwado otu Fada Peter n'ọrụ ọma ha na-arụ n'isi anyị bụ n'aka n'Amerịka, ma ọkacha n'ọrụ ha n'ebe ụmụaka na ndị ọrụ si na Naịjirịa. Chineke gọzie mmadụ niile bara ebe a ka ọhịa dị ka enwe amaghị ya.